aya melụ ndị be anyị ife bụ na aya megide ndị be anyị ife a na-azị ya dịka afa aya melụ ịbịa na Anambra o nwere lokal gọọmenti a na-akpọ aya melụ m lokal gọọmenti aya emeka ndị Igbo ife aya na ndị ọcha na ụka emeka ndị Igbo ife kedu ihe njisi na aya melụ anyị ife aya melụ anyị ọtụtụ ife kwesị ịnọ as artifact anyị na-afụ ya anya today anyị emebighị ya ụka mere ọtụtụ ife kwesị ịnọ ka enwe ife ngosipụta anyị eji na-ame njirimara ụka emebisi ya denụ ndị ọcha akpọkụlụ ọtụtụ ife dịbe anyị na iji maatụ a sị gị na enwere m enyo ọkwa ịmara ife bụ enyo foto enwere m enyo nna m talụ nna m enwere m enyo nna m talụ nna m ebe oyi akwa anyị na-arụ m taa nna m talụ nna m so ife nji na-ekwu ife bụ na ọ bụ na mmadụ amara onye bụ nna ya enwere ike ịtụọrọ ya aka si anọ ndị ikwu nne ya mụọ kwelụ ịghọtara okwu ife anyị ji ọgwa anyị ji wayite bụ ọtụtụ ife niile atụrụ anyị dịka asị ka anyị dọọ ha aka n'anya sịba na asị na eziokwu adịrị ya agwago ụmụnụ si unu na isi agụ a bụ nke nnyaa ka eyiberie ife ndị be anyị na-eyi gboo bụ akpụkpọ agụ ife ndị be anyị ji eme odogwu ọ bụrụ onye ọbụla na-eyi akpụkpọ agụ mana a na-ekwu kịta now everybody goes now jegolo akpụkpọ agụ na-eyi everybody na-eyi akpụkpọ agụ ụbọchị gbugbo you need to be a warrior before you yiri akpụkpọ agụ ọ ndị bulu agụ na-eyi akpụkpọ agụ okay so mgbe ndị ọcha bịalụ be anyị wee destroy our monarchy introduce like chieftaincy the first thing the chieftain ji wee bido ọlụ bụ okpu mmemme si Czech Republic so okpu agụ a kịta okpu agụ a wee pụọ ewelizi okpu mmemme nnọchibido ya anya and okpu agụ a ọ bụrụkwa na Igbo niile na-ekpu okpu agụ a like I told you as at 500 years ago na ya ada akpa anyị ndị Igbo mụta that na as at 500 years ago ada akpa anyị niile ndị Igbo that is why na ọ dịrọ wrong onye Igala sị gị na ọ bụrụ onye Igbo na-egekwe ntị that does not mean na isi iyi ndị Igala adịrọ n'ala Igbo mana ọ dị wrong gị ịkpọ onye Igala onye Igbo. I will explain this ka ịghọta ya now. As at 500 years ago this generalization a na-akpọkodo ndị mmadụ afa niile adịrọ anyị na-aza afa na-agbata etu anyị si wee dị iji maatụ ọkwa ịmalite a na-asị na ndị a bụ ndị Nsụka ndị a bụ ndị Owerri ndị a bụ ndị Eda ndị a bụ ndị Ezza ndị a bụ ndị Izii ndị a bụ ndị Ọmọbala ndị a bụ ndị Idu ndị a bụ ụmụnri etu a ka anyị si aza afa ndị a bụ ndị Olu denụ ndị a bụ ndị Igbo o nwere ndị na-aza bụ ndị Igbo before now anyị ncha azaba Igbo even ige ntị n'ọnụ okwu ndị be anyị ihe afụ na o nwere ka a si ekwu ya ọ sị gị na m eje gị Igbo jee olu ịnụbere ya kedu ndị bụ ndị olu ife ya akọwara gị ife a bụ language our phrases okwu ọnụ anyị na atụmatụ okwu anyị na-egosipụta onye anyị bụ mana anyị adịghị ege ntị iji maa ekwentị n'okwu m ọzọ ọ bụ na ndị be anyị na-asị gị na m eje gị Igbo jee olu what are they trying to tell you before now na enwere ndị bụ ndị Igbo nwee ndị bụ ndị olu ya ka ji si gị na the best word that we amalgamate all of us bụ ndị gboo ị na-aghọta okwu now ịpụta kịta isi onye Nsụka na ọ bụ onye Owerri ọrụ mkpali isi onye Eda na ọ bụ onye Ọmọbala ọ sị gị mba etu a ka anyị si nwee ndị gboo dị iche iche agbata na agbata clans by clans agbata na agbata o nwere nkụzi mmelụ si gị na ndị gboo nwere ka ha si ebi obi na ndị gboo na-ebi in triangular form ọ bụ ime mgbatị mmelụ nkụzi nwa no ma aka na-atọ na-eme ndị gboo every setting ndị gboo bi n'obi enwere aka na-atọ mmelie aka na-atọ abụ Ezi Ikenga and Ifite. These are the settings ndị gboo ji ebiri